n'ụbọchị nketa skata mara na-etikwa ise ọrịcha ọfọ nke agwọla ya si nketa asị ka ịkọ isi anyị ka dị nkiri ise ụmụnne m onye na n'onye si nketa ya na akpụ toni ezi igwe ọbịa n'uju n'ịbụ asị m ka m bịa kọwatụrụ anyị n'ụbọchị nketa ka m si wee marụ ya na ọtụtụ ife na-egbochi a lot of us ihe anyị na-amarụ ya anyị ga-ama ama bụ na mmụọ amarọ na ịmarụ so ife ahụ dịkwa otu a m chọrọ ịdịga anyị m chọrọ ịkọwatụrụ anyị ka m si wee marụ n'ụbọchị nketa na alụ dị n'iche n'iche alụ dị n'iche n'iche mana alụ mmasị gị na ọ kachasị alụ bụ mmadụ ime ihe a na-asọ asọ yes a lot of people ogori ya wee nwụọ a lot of people anwụ egori ya yes kedu ihe bụ ihe m chọrọ ịkụziri anyị n'ụbọchị ọ chọrọ ịkọwatara anyị n'ụbọchị nkịta nwoke itinye nwaanyị ajadu yes nwoke idina nwaanyị ajadu alụ anyị and ọ bụ nsọ ana and even ana ji etigbu a lot of ụmụ nwoke yes ọ bụrụ onye nke mere ihe chọpụta ya n'oge o megị ọchụwa aja dị n'ime ya wee sere isi onwe ya ọ bụkwa na onye nke mere ya na-achọpụtara ya n'oge o nwenyere ya yes n'ala Igbo nwaanyị ọbụla bụ ajadu ọ ife alụ ka ọ bụrụ ka ọbụla gajiri ya ọ ga-ebutere gị akpọrọmasị ọ ga-ebutegoro gị ụra ahụ ọ ga-ebutere gị ọnwụ ike yes ife o ji butere gị ọnwụ ike bụ na the woman ka nọ na mpe ịghọtago ọ ka na-eru uju ghọta and another thing again bụ na nwaanyị hichakwa uju na ma kpatara ya ma agbadabọdị na amagọdị ihe m chọrọ ikwu hichaa uju n'ala Igbo o nwere emume ọ kwesịrị ime emume ọ kwesịrị ime bụ otu ndị befa si eme otu esi awụcha bikos nwaanyị hichaa uju na ọ ga-awụcha so otu anyị esi awụcha na be nna gị otu anyị esi awụcha na be di gị ọ bụla ewụchara like that nwoke ọbụla dị n'elu gị ga-anwụ ọbụna nwoke ahụ abụrụ onye na-akpachara onwe ya anaghị etigbu onye ndị nwụrụ anwụ ga-akị onye ahụ aka n'ahụ ifu na ọya na-enwere isi na ọdụ ana ọya ga-atụ onye ahụ ga-abụ ọya onye ahụ ga-ejesa na mmụọ nata test and if case no take that person ga-nwere ya so ọ dị very very necessary na nwaanyị ọbụla kwachara mbe otu ka iji wee bụrụ nwaanyị kpụchaa onwe gị gaa jụọ esi maka ndị bụ nsi ebe mee ya and a lot of people anago because of what na ụmụ nwaanyị anyị na anyị na-eje ụka otu a ndị bụ si eme ya ịma nga jụọ ese ka ị mee ya onwe anyị ga-emerụ gị ya because o nwere ndị arụ na-achọ dị sef ga-adaizi ka agba agụ ọchụ forever so for you not to be men onye agbara ọchụ forever ịnidiri ga awụcha yourself ịnidiri ka ịga motu dịbụ nsi eme imechaa ya ị ga-akpụkọrọ onwe gị alụ onye on wee wụchaa ma emere otu ndị bụ nsi eme mee ya yes nwaanyị yipụ akwa ojii na ala Igbo abụrụ jos ma o ruru maybe 6 months jos ewụcha yipụ akwa ojii kpọọ isi gị n'ime o nwere anọta omenala ọzọ ị ga-eme omenala anyị ga-eme bụ ịjụ esi na ọ ga nsi eme gị niile gị mee yes because ụlọ mmadụ niile ma and a lot of ụmụ nwoke abanyego n'ele egwe maka because of what ha mere that kind of thing ịghọtago mgbe ya bazi kọwazi bete mọdụko late abazi akọwa akụkọ ihe mere na onye ngafe ụzọ ọ dị very very necessary ịghọtago say bless ụmụ nwaanyị be very nwoke kwana very careful agwara ya ka ọ ya aga ọ bụrụ na ị bụrụ nwata nwoke nweta nwaanyị ị chọrọ ka gị na-apụtawa na mma ị gagba afa n'isi ya mara ka o nwere ọrụ akwụ usoro akwa ahụ bụ ha lụ ime ịdana n'ime ya dana eke ga-agbụ na-eke mmadụ agbụkesị ya tupu ya gaba ma ndị gị mma gaba na baga ma ndị gị fo iloyi ndị mma abịa ka onye ahụ aka na-arụ ofu ọya dị very very strong bụrụ onye ahụ ịghọtago onye m ka m bịa kọwara ya n'ụbọchị nke tata enwere so many types of alụ and another alụ ọzọ nchọkwa ka m kọwatara anyị n'ụbọchị nke taa ka anyị marụ na o nwere alụ ga-abụ ime emekwu nke filo na ịbụ nwata nwaanyị filo na onwe dị ihe abụ mana ị mara na arụ ahụ ka iterugide ọra ị bụrụ nwata nwoke ị na-enye nwaanyị ego ikwubi okwu n'ime ego ahụ ị na-enye yes because ọ bụ na mmadụ bịa ya oge ego were ego nye ya without ime onye ahụ nke eji ego ahụ wee mee ma iti ya onye were ego ahụ nke ime ịrị na gokwu ya mana ikwubi okwu na ego ahụ wee nye na ego ahụ na-enye gị n'ọsụsụ dị ka m ji enye gị ya ihe ọzọ ichekwa iji si bịa wee mee ka ahụ gbasara ọrụ ana m amụrụ na m achọkwa na ego ọtago yes by so doing it agbawa ụgwọ by so doing this nwe ka esi wee jụwazie ese abịa ka nwoke ebe onye nwe ego nje eme ihe na-adịrọ mma mmụọ jụwa ese apụta onye wetara ego okwu igwe apụta bịa gbaa aka ebe n'isi gị n'aka ga-adịrị ya so onye ime gị ibe kọsi ga-afọrọ na ọpịpụ ya agba gị gbaa afa ịbụrụ nwoke asị gị ya n'ike n'ime na inyere ego imere ka onye nkwu na-ekwu na mebi na inye nwata nwaanyị ego were ya ga mee ihe na msi na nwunye jide gị aka ịmakwa mgbe iji wee mana because of na ikwubiri okwu arụ ahụ na-eso onye ahụ and ịkwasị ọbara bụ one of the things aja na dị against it igbu mmadụ ịkwasị ọbara bụrụ mebi nwaanyị nọ na mana kama igbu mmadụ iwepụ nwa idea we need a lot of clean
cleansing. If you imagine good, you got your work in yourself. You got your more and once you are clean yourself so that your aura will keep it clean. You start absorbing positive energy. Yes, because we want the work of get negative energy. Then we're not negativity out there. Now join higher. On the natural one, join higher. The little mistake you give and look at an undock. That's the so let us very, very careful. I want to find a part very, very necessary. So that only you more seeking me, Mejina, which I don't even to be. I don't need far more in the Gagas, Imejaya, or because of what Ajana get what if I in the war. To yes, I got the much about when we got Jimmy in a drama. More Jewels, I'm doing with the ego. Oquipu, Apota, Apota, their wild cabin is Nakagaria, so Sovoni, Medive. Because for the people are bad, Yababa, Ibru Cassian, immediate Conium Kune. Oh, maybe not what I want you your sister because you don't know, you can't tell. Before you know it, we are going to be in a more snow. I'm going to take a but because of me, could be around in this Sonia. And it was one of the things. Ajana de against it. Ibu mad. It was over bro, maybe one on a bit. Come Ibu mad, you were my dear. We need a lot of cleansing. If you imagine good, you walk within yourself. You walk more and once you walk clean yourself so that your aura will keep it clean to start absorbing positive energy. Yes, because with money we possible we get a lot of negative energy. Then we lot of negativity out there. Yeah, join higher. Yeah, natural one. Join higher. Pass out here. But a little mistake you give and look at an undock. That's the event. So let us be very, very careful. I want to find a part of very, very necessary. So that only you more seeking me, Mejina, Fifia. Which I don't even do it. I don't even more in the Gagas, Imejaya, or not easy. Because of what? Ajana Gagawaka. If I am more. Yes, because they been a key. So, one will keep bang, man, keep bang, if female. Group want a clear and gun to shake. Whatever progress is not an inventory. So that people start blocking ways for you. Yes. What about you, Toro? It was yes, I want to be killed. See, I guess it. Mamma will be making your mother for them to be. Do you understand me? I could remember it once about 10 years ago when I was in Lagos. After Kampuchak, you remember it happens. After Kampuchak, Lagos, then when not the house, aquarium Benham when now I'm idea. Because Papa more now go. You can place them where's the moga wafa, Kama Gadian, Aquarium, Agerito, Agerite, Oya, Pagajem, and by the Wafa. You couldn't want what I can on a most naked and when I'm there, we're not cheap. Say, hey, I'm going to some analysis. Give a man no one. Aloiga, bring what I can or what I can see Karaka. One analysis, Ben, come on their band. I am making that is the alpha. Not that never another one. But I want that special one of the party. If you're making it a shake as you get that, Zaka, which is 60. So, my dear brothers and sisters, a lot of people want to cause her bad luck, want to cause her blockage. It has been a role enough because of what they were something not block your way. Because of him really on way. So let's be very, very careful. And before in us in a game role, check here your life. Wow, you're the only open an is not only open an app and not an off in the while. Of course, also in a banana, any open up matter. It was in a while once a year.
Yes. Alụ ama m na-ama gị. Achọrọ iri ji ọfụ, ị ga-akpụcha ngwụ. A na-akpụcha ngwụ nye ha nri ọfụ ka ha wee mekwa gị ihe ọfụ. Anyị na-eme ya. Yes. Otu a ka ndị be anyị si eme. Mmadụ nwụọ na be gị, ị ga-akpụ arụ. Ị ga-akpụcha arụ. Ịkpụcha arụ, ikpochi unu. So ka ị mara ama na ọ bụrụ na isi na nwere arụ imete from January to December, that means na nwere ihe gbasara gị n'ịkpụ arụ ma ya, you need to cleanse yourself in traditional way. Ọ bụrụ na nwere onye nwụrụ na mgbe as nwafọ Igbo, as onye omenala Igbo, ị kwesịrị ị na-akpụ arụ masịrị ihe mgbe a na-eri ji ọfụ, ị ga-akpụ arụ, ịkpụcha arụ, iwe nye ndị ichie, nye ndị a nye ọfụ. Yes. Because nwere ike ihe ha witi ebe everywhere, a lot of people abatago na Mbaraezi ahụ, eme ese na up the Mbaraezi ahụ, n'oyiri or n'oyiri. Some people nọ na period agana, magonu research ọbara everywhere. You need to cleanse that place for ndị ichie ịpụta bịa gị enyi ọfụ. Akwụcha ya ka anyị nwasị, kwụcha ka mmasị marụ. Since mbido mewe ọdịnala, every year ọbụla bife eri eji na be anyị a na-akpụ alụ bife nye ndị ichie bife celebrate iri ji na be nna a na-akpụ alụ akpụcha bife nye ndị ichie. So ma ị dị onye m si na mbịa gwa gị ụbọchị nke taa. And ịbụ nwata nwaanyị si na nwaanyị onye gbasara nwaanyị na ndị ichie, onye gbasara nwaanyị na inye ndị ichie, ma ide ihe gbasakwara gị. Because onwe ike your brother does not have the phone, you provide the phone. You want to go? Yes. Because that's how you come out on wow. You want to go? You need to for your own betterment, for the betterment of your family. Because when you talk about it, you talk him. Boy, man, no more. Or teach the child like that. Man, no more. Keep you on the pump, sharp. Man, no more. And I fell go for it. You got to go. So because I have one mind. I need one and very very necessary. What is very necessary. When we have a man, you are again a fan of us. I give a very good. We may assist. What important. But we may assist. Child, one negative for can work as a what I could sort of way for higher in teaching and then verify. But I give also declare aura in a family very pure. What a positive energy put about on it to well. When I've done a family and I go off because of what? For betterment of the family. I am saying that I know what's going to come to a man. Yes, I know. So when the make a one also. All comes where Mar comes to see Tata. You know, life garage myself, not an example, or you make or you them for. But I can go quite a man because Asna, you may not money, Mount or make young money when you make well for lack. But we may say your own way. You know that you have best for a young sofa. So, what Nana, Apuro. I pray woman's and a butterfly because every little thing you can make it. There is if you got your work and also if you got canal and tea, the mamma on a model. So you got to be very, very careful. You understand? I will call with Japan half. Get you a sense of what important. Yes. So you can be a koala in Posicata. You can put Posicata. Tony. Apple is equal, or Piano Junebo. Kate Abaro gifted Mar. Ask Catamara, that is 12 for say.